na sigini mere na dị ole adị tere ụmụ nwoke abụọ n'ofu nwaanyị ga-abata ahụ na ụmụ nwoke abụọ ga-afọ ofu nke nwaanyị. Ndị be anyị bịakwanụ nụrụ ife na-eme n'Osisioma River nke dị n'Abia steeti na chi ewelukwana na efifie wee ji ebe anụnwa o wee bụ na na-akọwa na ọmalịcha ụmụ okorobịa na-abụ unu na-afụ ebe a witi otu nwaanyị bụ ife nọ n'ụgbọ a na-anụnwa na-acha white n'ebe 11 nke abalị ka ife anụnwa mere on Tuesday bụkwanụ October 28, 2025 wee na-akọwa na moto fa na-agba nnukwute ọsọ wee bidozie wee na-akwụ ụgba mbụ ya bụ moto na-akwụ ụgba bifo mara ife na-eme o wee dakpu na n'ime mmiri anụnwa ụlọ na-afụ ebe a na-akpọ Osisioma flyover nke dị n'Abia steeti nọọ n'ime mmiri anụnwa ka moto fa dakpunarụ ebe 11 nke abalị ụnụ ya anụ n'ọnụ ndị n'ebe anụnwa ndị nọ ka nya bụ ife si wee mee o wee bụ na na-akọwa na mgbe anụnwa moto adakpuru ebe anụnwa na-enwelu ndị ejekpọ ka fa bịa nye aka ka ama na ya agụpụta ndị anụnwa a na-akọwa na afọ ofu onye n'ime fa bụ Junior Clifford onye nke ọzọ Amonna Sinobita ka Sinopita nke nwaanyị amabekwa onye ọmaka na afụbeghị ozu nke nwaanyị. Ụmụ okorobịa wee na-akọwa na mgbe a kpọrọ fafa wee bịa fa wee nwee okefa ka fa maa na fa ya zọpụta ndụ fa na okwohofa eme fa wee gbajie na nke ndị low safety wee jee gwa fafa bịakwa n'abalị akwụkwọ ka a na-eme ife niile a bifo chi wee fo ndị low safety wee chinyefe ụdọ aya ekonye na ya bụ moto dabara n'ime mmiri ka e wee dọpụta ya. Ndị a wee na-akọwa na ofu onye low safety sozifa n'abalị ahụ wee pụta ebe anụnwa wee yọba moto oturela ada nkota ọkwanụ ka unu wee fụ na moto oturela ada nkote nwa ọ na-azọkwa azụ ọ na-egbukwa egbu n'ọkwa moto oturela ada nkote ka a yọbalụ wee makwa nya bụ ụdọ. Ụfọdụ ndị mmadụ bazie na ya bụ ime mmiri wee makwa ụdọ na moto oturela ada nkote wee kopụta moto anụnwa n'ime mmiri. N'abalị ahụ ka a gụpụtara ofu onye bifo chi wee na-efozi ndị mmadụ wee juo ebe anụnwa wee gụpụta agba onye nke ọzọ na nke nwaanyị na afọ ọzọkwa ya ivunu mgbe a na-agụpụta mmadụ n'ime mmiri ofu onye nọ wee na-asị na adịchọ na nwaanyị sokwa n'ime moto anụnwa onye nke banyelụ ka ọ chọọ nke nwaanyị nwa ọ pụ dakpukwa n'ime mmiri anụnwa wee na-akọwa na osinsi 2 years ka enyelụ kọntraktị ilu ile anụnwa ụnụ n'afọ sinsi 2 years ka ndị ji kọntraktị ilu ile a na wee na-alụgheri anụnwa ụnụ n'afọ na-ekwesịrị itechie ka a ghara ịfụ mmiri anya maọbụ ka mmadụ ghara ịdakpunye na ya ọkwa ka unu wee na-afụ onye nyere ego nya lụwa ụzọ o were ego tii na akpa wee je na-ebuga je na-agbarịdoro ime ya na ezinụlọ ya na-eri ndị ya nwa na-anwụsịsị unu ya bịakwa ka unu gee n'ọnụ ndị na-ebe a amakwanụ m ife aya akpọ nke a bikonu nakwa ọmarịcha ụmụ okorobịa na-aba anụnwa amaghọ na fa anụgo nwaanyị ka ọ na fa ejighị ezinụlọ ntu akwa ka fa si wee nwụ a na-akọwakwa na moto fa na-agba nnukwute ọsọ bikonu gbadebenụ nnukwute ọsọ amaghọ m ebe a na-agbaje ebe nwa na-agbaje na-ekwe ogbe obiri nwaanyị onu furu iyi akwa ojii gafere kịta ka a na-akọwa n'ọnwa nne otu onye n'ime ụmụ nwoke na-aba anụnwa agụpụta kịta ike ọ bụrụ na nwanne nke anụnwa dị ọcha maka na ya bụ nwaanyị dụtụ ọcha na-ekwonu ka nya bụ ife si wee bi amakwa m ebe a na-agbaje ife nwa na-agbara ọsọ obikwa na biko na onye na-agba n'abalị ya were nwayọọ na-agba ọ ya abụ nwa ife ịfụrụ n'ụzọ ka ịmanụ ka ihe esi wee zebie unu mana ọ bụrụ na ife anụnwa merụ n'ụtụtụ maọbụ n'ehihie a ya azọtakwa ndụ ndị a nọọ maka na o merụ n'abalị ebe 11 chi ejigonu ụfọdụ anakpugonu n'ụlọ befa obodo safety nwa ụfọdụ anago n'ọrụ ụfọdụ emechigo soso ofu onye bụ ife sofa wee chịrị ụdọ wee bịa ebe a wee fụzie moto turela ada nkote wee makwa ya nọ ya bụ ụdọ o wee dọpụta moto anụnwa n'abalị ahụ a na-akọwakwa n'ụka ọ dọpụtara moto ka a fụziri ozu ofu onye n'ụtụtụ ya bụzi Wednesday ka a fụrụ ozu onye nke ọzọ nke nwaanyị afụbekwa ozu ya unu ya ege n'ọnụ ndị na-ebe a amakwanụ m ife aya akpọ nke a bikonu Chineke na-alụ mkpụrụ obi fa na ndokwa ndị nwe fafa biko fa kasie n'ife mere emego ịgbakwo na oke spidi ajọkakwu unu fụ ebe ozu mmadụ na-aba anụnwa tọwọ n'ana onye nke anụnwa dị ọcha isi ya azacha na ahụ ya bụ sọpọtọpọtọ oduka ya sị na nya nwa na moto anụnwa sudorie n'ime mmiri ebe ahụ mana onye nke anụnwa dị oji ịfụ ya ihe amadụ na-esi n'ime mmiri gopụta ya ihe amadụ na ọ nwụrụ anwụ oduka ya sị na onye nke a dị oji na ọ nọ n'ime moto onye nke dị ọcha moto sudozie ya n'ana ebe ahụ na sigini mere na dị ole adị tere ụmụ nwoke abụọ n'ofu nwaanyị ga-abata ahụ na ụmụ nwoke abụọ ga-afọ ofu nke nwaanyị. So you are trying to say that mmadụ ka nọ n'ime mmiri ọ na this is drainage that is this road under construction. This is a drainage under construction for the past 2 years now. Tagaram the commissioner of works yes Tagaram dey for my this video
Abia state government. This is a flyover. Anyone I greet you. So here are the metro road. Look at it. No, Miss Gini. Government this thing is going to give you open. All your costs are aspects, and I want to have this motor for not going inside this. Government all right. Some of the videos there. I was saying, but I'm not going to work on the member. It's not Maracana. Come on, you know the sister of the guy. The sister of the guy, she's that guy. 11 p.m. So these people are not even at this month. The driver na Abia. Yeah, madam. I'll let him here. Piano. Yeah, one name. One of them. Because one comment say, because when you control me, the motor ni member. So one time you have to find alternative ways to name against save the life. But no way. Because around 11 o'clock, midnight. So no way to save them. We try our best. I went to military people give us tow rope. Okay, they gave to tow rope. The assistant. Yeah, they use one of them use their hand and carry that tow rope to try to know that they can remove anybody from there alive. No way. We call one trainer to drag that vehicle from the water near there, and we bring only one person. So no way again. My brother, because they company na hand has no the other company. The company has no on the Capra or something. Oh well, I know London and Capra road. So, but now I'm going to make sure this over a long time. There's no way. Look at it. As for the company, I went there with some road safety people now this morning. Yes. Went there with some road safety, and the road safety people now went there to bring some hajjas. So we came with water. That's how we brought this vehicle. Okay, it was road safety that brought out the vehicle. No, we went with road safety. Okay, road safety that came with you. Yes. Now we look for hajab, and I will use and brought out the vehicle. Now so one. Then the good Samaritan enter inside there and look at the ladder. Then what now brought out the girl. The girl is still only the inside. girl is still remaining here. Two guys and one girl. So it's only the girl that is still remaining here. So this thing happened by 11. The guy, they brought out the guy by 1. He was here till 1. They brought out the guy by 1 a.m. The driver. So they brought out the last one just 2 minutes ago. Okay.